Igbo or clerk? Let's learn the name of bucket in Igbo. Kamko nke a n'asụsụ Igbo maka ọsọ ndị na-asị m kedu ihe mere m ji eji asụsụ bekee agụzi ya Igbo ọ maka gị bụ onye itibọrị bụ ka ị nwee ike mụta ụfọdụ ndị si na enwe m ọnụ ọjọọ maka gị a na-eji Igbo akpọrọ ihe ya ka nji nwe ọnụ ọjọọ ka nwee ike gwa gị ụtọ ọ ga-ewute n'obi gị nwee ihe mgbanwe na ndụ gị ọ dị mma ka anyị leba anya n'ihe nwere ike ịkpọ bucket n'asụsụ Igbo anyị ekwesịghị ịbịa gbagharịwa chọọ ihe anyị ga-akpọ ya n'ihi na anyị nwere ihe a na-akpọ iko ya bụ na iko mmiri anyị na-eji aṅụ mmiri bucket eweziga na o nwere aka bụkwa ihe a na-eji ekuta ihe enwekwara iko ndị ukwu ahụ anyị na-akpọ iko ukwu nke ndị bekee na-akpọ jọg ka ịghọta n'ihi ịbịa kpọwa ya iko ukwu ahụ maọbụ iko ihe ndị ọzọ anyị akpọ ya iko gịnị ahụ ama m ọ dabara adaba ọ dịghị mma na anyị ga-abịa chọwa ịkpọ ya bọket maọbụ bọket nke ọbụla adịghị na ọnụ ịkpọ ya kpọọ ya iko ahụ ọ dabara adaba ama m iche na ọ dabara adaba enweghị obodo gị na-akpọ ya maka na abịa chọpụta na ọtụtụ ndị n'ime obodo dị iche iche nwechara nnọọ aha mmiri eme ha na-akpọ ọtụtụ ihe ọ bụrụ na enwere ihe abụọ oge anyị nọ na ọgbọ nzirịta ozi soshal midia ọ bụrụ na ikwupụta ya na ebe ngalaba okwu ma ebe ntinye ọnụ n'okwu ndị ọzọ ga-esoro gị mụta agbachizila nkịtị ka hapụ nọ na mmiri ncha na-aba anya ya eji m n'aka na ihe m na-ekwu dabara adaba ka ọ dịwa na mgbe ọzọ dị mma na-ege ntị